kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Ebile ndụ obere dị ntakịrị dị warara na-agwụ ike nke na-enweghị ihe ọ bụ. Mgbe e nwere nnukwu ndụ ọma dịrị gị naanị n'ihi na ị gaghị enye ohere ahụ. Anyị nọ na-ekwu okwu banyere ime mkpebi ziri ezi na otu mkpebi anyị si dị mkpa. Mkpebi ọbụla anyị mere dị ka mkpụrụ anyị kụrụ akụ. Mkpụrụ ọbụla anyị na-akụ nwere mkpụrụ ọ na-amịta, mana ọ bụrụ mkpụrụ ọjọọ ọ na-amịta mkpụrụ ọjọọ. Ya mere a gaghị enwe ihe owuwe ihe ubi. Mana ọ bụrụ mkpụrụ ọma, ị ga-aghọtakwa mkpụrụ ọma, mana ị ga-akụrịla mkpụrụ ma na-aghọta. Nke a pụtara na anyị ga-ekpebi ihe ziri ezi tupu anyị enwee ike nweta ihe dị mma. Echere m na anyị nwere ike ime ọtụtụ mkpebi kwa ụbọchị. Ụfọdụ n'ime ha dị ntakịrị ma eleghị anya na-erughị eru. Ịma na-akpata obere ihe na mpụta nke ndụ. Ụfọdụ n'ime ha na-abụkwa ihe na-akpata ihe na-emebi akara aka. Achọrọ m ịgwa gị okwu na mgbe ụtụtụ ihe banyere ịhọrọ akparamagwa. Anyị na-ahọrọ akparamagwa anyị. Akparamagwa anyị ekwesịghị. Anyị agaghị eche mgbe anyị hụrụ ihe anyị chọrọ tupu anyị ahọrọ agwa anyị ga-ebi n'ime ya. Ị nwere ike ị na-ebi ndụ dị mma. Ị nwere ike chee ibi ndụ na-ezighị ezi maka otu esi wee zụọ gị ma ọ bụ n'ihi na ihe ndị mere na ndụ gị. Rukwe na agwa dị n'ime anyị mgbe a mụrụ anyị nwere ike ịkpata ibi ndụ ọjọọ, ma ị nwekwara ike ịhọrọ ndụ dị mma. Ọ bụ ihe dịkwa mma ịhọrọkwa ịdị mma, mana ozugbo ọ gaghị abụ naanị ime ndị nọ gị gburugburu ka obi dị ha mma, mana ị ga-ewuli ọṅụ gị. Mana e nwere ọtụtụ akparamagwa nke m chọrọ ikwu okwu ya n'ụbọchị taa. Achọrọ m ile anya nke ukwuu na ihe banyere ịhọrọ nkwuwa okwu na-abụghị ụjọ. Chineke enyeghị anyị mmụọ nke ụjọ, kama ọ chọrọ ka anyị ghara ị na-ebi ndụ na mkpugide, ihere, ike ọgwụgwụ na-enweghị otu ọ dị, nke ụjọ, nke ike ọgwụgwụ na ndụ anyị. Ọ chọrọ ka anyị na-enwe nkwuwa okwu na-atụghị ụjọ na ịdị ike, na-enweghị ụjọ ime ihe ọhụụ. Ekwenyere m dịka ụmụ Chineke anyị ekwesịghị na-atụ ụjọ ime ihe ma daa ya. Eche m na ihe mere na ọtụtụ mmadụ anaghị agbalịsi ike ime ihe ọhụụ bụ na ha echeela maka ihe niile ga-eme ma ọ bụrụ na ha mee ihe ha na-eme wee daa. Mana echere m na ọ bụrụ na ị mara ogugo Chineke hụruru gị n'anya, ịghọta ogugo ịhụnanya ya n'ebe ị nọ, ị gaghị ebi ndụ n'ụjọ nke ọdụda. Nke a ga-emekwa ka ị nwere onwe gị. Ịgbalị ime ihe ọbụla ime onwe na ọtụtụ oge n'izu ụka n'ihu ọtụtụ puku mmadụ. O nwere na ọtụtụ mgbe m si ndị mmadụ ha mepee akwụkwọ nsọ ebe m si ha mepee ekwughị ihe anyị chọrọ. M si ya dịwa, ọ naghị enye m nsogbu. Mmadụ ka anyị bụ, anyị agaghị na-emecha ihe niile n'ụzọ zuru oke, mana echere m ọ bụrụ na anyị ga-akwụsị ime ihe ka ọ masị ndị mmadụ, anyị ga-ebido hụ onwe anyị n'anya. Amen. Deuteronomy 30:19 enyere m gị ndụ na ọnwụ, họrọ ndụ. Mana aga m achọ ịkọwa ihe niile nke dị na ndụ na gị onwe gị na agbụrụ gị ga-adị ndụ. Echere m na ụfọdụ n'ime unu nọ n'oge nke ndụ, mana echere m nke a n'obi m na ụfọdụ n'ime unu, ọ bụghị naanị unu onwe unu, ma ndị na-ele ihe onyonyo a n'ụbọchị taa, ịnọ n'ogugo nke ndụ gị nke ị na-eche ihe ọhụụ ihu. O nwere ike otu ihe nọ na ndụ gị abụrụla ihe gara aga, ma ugbu a ị na-eche ihe ọhụụ ihu. Ụjọ na-abịakarị anyị mgbe ọbụla anyị chere ihe ọhụụ ihu. Ọ bụghị naanị gị. Mgbe ọbụla ị chọrọ ime ihe ọganihu, ị ga-ekwenyere m na ekwensu ga-anwa imepụ gị ụjọ. Nke a bụ ụzọ o ji eme ka ndị mmadụ ghara ịga n'ihu. Mana obi ike abụghị enweghị egwu, mana obi ike bụ ịga n'ihu mgbe e nwere ihe egwu. Achọghị m ka ị chefuo nke a. Ị naghị atụ ụjọ, ị bụkwaghị onye ụjọ n'ihi na ihe egwu dị. Anyị bụ ndị ụjọ mgbe anyị kwere ka ụjọ na-achị anyị.
karịa ịga n'ihu na-eso odudu nke mmụọ nsọ. Chineke ga-edu anyị gafee ihe egwu, duru anyị banye n'echiche nke o nwere maka ndụ anyị. N'akwụkwọ Joshua anyị hụrụ nwoke onye Chineke nyere ọrụ buru ibu nke m na-echeghị na ọ dị njikere ịrụ ya. Ọ bụrụ na ị chọrọ ịdị ndụ gị dịka onye mmụọ nsọ na-edu, ị ga-aghọta na Chineke anaghị akpọkarị ndị zuru oke ma ọ bụ onye chere na ọ dị njikere ime ihe nke asị ya mee. Ya mere, site n'okwukwe ka ị ga-eji eme ya. Okwukwe pụtara ịga n'ihu site na ihe dị n'obi gị, na-abụghị na ihe nọ n'ọnọdụ gị. Ana m ege ntị n'abụ ndị anyị na-abụ mgbe ụfọdụ. M na-ege ha oge niile, mana mgbe ụfọdụ ọ na-atọ m ọchị ihe anyị na-agụ. Anyị na-eje ije n'okwukwe na-abụghị na ihe a na-ahụ anya. Mgbe ahụ ana m eche, mmadụ ole n'ime anyị na-eme nke a? Ịma na ọ bụ na amara ka anyị ji aga ije n'okwukwe, na-abụghị ibi ndụ dị ka ọnọdụ gị si dị, kama ibi ndụ dị ka ihe dị n'obi gị. Onye ma otu Joshua mere mgbe Moses nwụrụ? Chineke wee sị ya, gị onwe gị ga-edu ndị a ruo n'ala ahụ e kwere na nkwa. Mana ama m na ụjọ bịara ya, ma Chineke nyere ya ntụziaka nke anyị ga-ekwu okwu ya na mgbe ụtụtụ a, nke ga-enyere anyị aka isi n'ebe anyị nọ wee ruo ebe anyị kwesịrị ịnọ. Anyị ga-ahụ ya na Joshua 3:3. Kama anyị ga-atụ egwu ihe ọhụrụ, anyị kwesịrị inwe ọṅụ maka ihe ọhụrụ. Mmadụ ole n'ime unu chọrọ ka ha nwee ọnọdụ ọhụrụ na ndụ ha? Ezie, ekwenyere m na enwere m ndị dị mma taa. Enwere m ozi ziri ezi nye ndị ziri ezi. Joshua 3:3 amaokwu nke 4. Ezie, aga m esonye ka anyị gaa n'amaokwu nke 1. Joshua buliri n'isi ụtụtụ, ha wee wepụga site n'ebe ha nọ. Okwu a na-aratụ ma ha agaghị m achọkwa n'ikwu ya. Okwu ndị a na-ara m ahụ. Unu ewela iwe. Ya wee si ebe ahụ pụọ wee bịa na Jọdan, ya na ụmụ Izrel niile. Ya wee nọrọ n'ebe ahụ tupu ha agafere. Ka ụbọchị 3 gasịrị, ndị isi siri n'ogige ahụ gafere, na-enye ndị mmadụ iwu. Mgbe ị hụrụ igbe ọgbụgba ndụ ahụ, onye nwe unu bụ Chineke unu, ka onye isi nchụaja site n'ebe unu nọ wee soo ya. Ugbu a, anyị ga-esi na nke a wepụta ihe buru ibu, igbe ọgbụgba ndụ. N'ụbọchị taa na ụzọ ndị ọzọ Chineke si edu ndị mmadụ n'okpuru ọgbụgba ndụ nke ochie ahụ. Igbe ọgbụgba ndụ ahụ bụ Chineke n'ime ya. Igbe ọgbụgba ndụ ahụ ji okwu Chineke. Igbe ọgbụgba ndụ ahụ bụkwa uche nke Chineke. Ihe ha na-ekwu, ihe ọ pụtara bụ na ha ga-aga n'ebe ọhụụ, na ha ga-agaru ebe ahụ n'udo. Ihe niile ga-adịkwa mma ma ọ bụrụ na ha ga na-eme otu ihe. Nke a pụtara chere igbe ọgbụgba ndụ ahụ, nke pụtara ichere oge Chineke na ndụ gị. Ma mgbe ị hụrụ igbe ọgbụgba ndụ ahụ, gị bido gawa. Mgbe ahụ unu ga-ebido na-eso igbe ọgbụgba ndụ ahụ. Ọ bụ ụzọ dị mfe isi iso Chineke. Mana ama m na nke a na-ada dịka ụmụ ọta akara. Ma n'eziokwu, ọ bụrụ na ndị mmadụ ga-enwe ntachi obi na-eso Chineke na ndụ ha dị iche iche, ị ga-enwe ndụ dị ebube. Ọ bụghị mmadụ niile ga-ahụ ihe ị na-eme n'anya, mana ọ bụghị mmadụ niile ga-ekwere na ihe ị họrọ. Ị gaghị na-enweta nkasi obi ma ọ bụ ịkụrụ gị aka mgbe ị bido. Ma Chineke ga-egosipụta onwe ya nye gị ọ bụrụ na ị ga-ewepụta onwe gị iche iso Chineke na-abụghị ndị mmadụ. Onye ọbụla si amen. Ohere ga-adị n'etiti gị na ya. Amaokwu nke 4. Ihe dị ka 2,000 ma a tụọ ya. Ị gakwala ya nso ka ị nwee ike na-ahụ igbe ọgbụgba ndụ ahụ, ka ị mara ụzọ unu ga na-aga. Amaghị m ihe mere okwu ndị a sojen pụtara n'ebe m nọ, mana ahụrụ m ha n'anya. Mana unu esibeghị n'ụzọ a gafee mbụ. Ahụrụ m nke a n'anya n'ihi na echere m na ọtụtụ mmadụ
ma mụ onwe m sokwe. Anyị na-abịa n'ọtụtụ ebe na ndụ anyị abịarube ebe ahụ mbụ, anyị emetụbụdị ihe ahụ mbụ, anyị amadị ihe gbasara ọnọdụ ahụ mbụ. Ya mere mgbe ụfọdụ anyị na-achọ isi na ya alaghachi azụ gaa nụrụ ha ebe anyị nọbụ mbụ anyị chere na ọ na-echekwa anyị. Ma Chineke na-agba gị ume taa ka ịzọpụ ụkwụ ma nwee obi ike zuru oke isoro odudu nke Chineke wee nye ndụ gị. Ị gaghị aga oriri na nkwari n'ihi na ndị ọzọ niile na-aga. Ọ bụrụ na ị chere na ọ dịghị mma nye gị, agala. Enyekwala n'ọtụtụ ọsịsa maka ihe iji ga aga. Echegbula onwe gị maka asịrị ndị mmadụ ma ha ga-akpọkwa gị n'oriri ọzọ. Naanị otu ihe anyị ga na-echegbu onwe anyị maka ndụ anyị bụ: ana m eso Chineke na ndụ m? Achọrọ m ka nke a pụta ihe nye gị taa. Echere m ọ bụ ihe dị oke mkpa. Anyị ekwesịghị isonye na mkpọtụ a na-eme ma ọ bụ sonye igwe mmadụ, ihe ndị na-ewi ewi, mana onye ọbụla n'ime anyị soro Chineke maka ndụ anyị. Amen. Achọrọ m ịgaghachi na Jọn nke mbụ isi 2 amaokwu nke 27 ebe anyị nọ n'abalị gara aga na-ekwu otu anyị niile ji nwee otute mmanụ. Otute mmanụ pụtara na Chineke nọ n'ebe ahụ. Ugbu a anyị ekwesịghị iso naanị ihe igbe nke ndị isi nchụaja ji osisi wee buru okwu Chineke, uche Chineke na Chineke n'onwe ya. Anyị ekwesịghị ịbịa lewe anya ebe ọ nọ, n'ihi na ugbu a ọ nọ n'ime anyị. Nke a bụ mma nke ọgbụgba ndụ ọhụụ, ọkpara Chineke n'ime ndụ gị, olileanya nke ebube. Onye dị n'ime gị karịrị ike karịa onye nọ n'ime ụwa. Chineke na-anọgide n'ime anyị, mmụọ ya na-anọgidekwa n'ime anyị. Ọ dịghịkwa ịbịa nso ọzọ dị karịa nke a. O nweghịkwa ihe kwesịrị igbochi anyị mmụọ nsọ idu anyị dị ka anyị na-aga n'ihu na-ekweghị ka mkpụrụ obi anyị na-achị anyị. Jọn nke mbụ isi 2 amaokwu nke 27. Mana gị onwe gị, gị onwe gị, gị onwe gị, anyị amaghị ndị ha bụ taa, mana gị onwe gị gị onwe gị, otute mmanụ ahụ, ọkpụkpọ oku a dị nsọ, ike eji eje ozi nke m kwuru n'abalị na ahụrụ m ya n'anya dịka mmụọ nsọ. Enwere m n'ụbọchị taa ịbịa mee nke a, mana enwere m ike mmụọ nsọ dị n'ime m bụ n'abalị gara aga. Nke a na-atụ m n'anya ihe Chineke na-enye mmadụ ike ime ma ọ bụrụ na ha ga-apụta. Ihe tọkarịchara ụtọ n'ime ya bụ mgbe ị nọ n'ebe ahụ, ọ gaghị enye gị nsogbu. Ọ ga na-eme gị dị ka ihe kachara daa ogbi n'ụwa niile. Ma mgbe ịzọbara ụkwụ na ihe Chineke nwere nye gị, nke a ga-ewepụta ike ahụ nke mmụọ nsọ na ike Chineke dị n'ime gị. Enwere m ezigbo ike n'obi m taa banyere onye ọbụla, na ndị na-ele ma na ihe onyonyo, ma ndị na-ege ma DVD ma CD ma redio ma ihe niile a na-ele. Biko biko biko, dịka Pọl gwara ndị kwere ekwe, ana m ayọ unu n'aha Kraịst, ebile ndụ dị nwa ntakịrị nke ike ọgwụgwụ, nke na-enweghị ihe dị na ya, nke enwere nnukwu ndụ nke dị ebube dị ukwuu, nke dị ị ga-ebi, n'ihi na ị nweghị ike inwe ohere ịzọpụ ụkwụ. Ma eleghị anya n'ime gị, ihe gị na ya na-alụ maọbụ ihe na-eme gị bụ Chineke. O nwekwara ike o zighị ezi mana Chineke agaghị akwụsị ịhụ gị n'anya. Mana ihe anyị kwesịrị ịma bụ na Chineke maara obi anyị. Ọ bụrụ na n'eziokwu n'obi m ekwenyere m na ihe m na-eme bụ Chineke na-edu m, ọ bụrụgodu na ọ bụghị n'oge ya ma ọ bụ na emeghị m ya nke ọma, Chineke ga-akụziri m ihe site na ya. Enweghịkwanụ nsogbu dị na ya. Mgbe ụfọdụ anyị na-eche ihe n'obi anyị na-awụdị nga anyị nọ mgbe niile, ma gbuo onwe anyị na ihe oge ekwesịrị ịnụ na otu ekwesịrị isi mee ya. Ọ dị mkpa ichere oge Chineke, ma ihe ị ga-aghọta bụ iburu Chineke ụzọ, ọ gaghị enwe isi. Ọ bụghị ihe siri ike nke ukwuu.
agbalịsiri m ike ịpụtawa na ihe onyonyo tupu Chineke eme ka ọ nwee isi. O nwere ihe dị iche na ịgbalịsi ike ịkwagharị igbe ọgbụgba ndụ na isogharị igbe ọgbụgba ndụ. Amen. O nwere oge mgbe eze David gara gaa bute igbe ọgbụgba ndụ site n'ụlọ ebe ọ nọ bụ kamgbe afọ ole na ole n'ihi agha, mana ntụziaka nke a na-aghaghị iso otu a ga-eji ebu igbe ọgbụgba ndụ n'ihi na ọ bụ ịdị nsọ nke Chineke. Mana igbe ọgbụgba ndụ kwesịrị ibute ụzọ ndị mmadụ esowezie ya, ma ha bịara tinye igbe ọgbụgba ndụ ahụ n'elu ụgbọ na-akwagharịzi ya. Mmadụ wee metụ ya aka wee nwụọ. Iwe wee David n'ihi na ọ ghọtaghị na Chineke adịghị egwu egwu mgbe ọ sị ọ bụ m ga na-edu unu na-eso m. Ebe a ka mkparịta ụka gwụrụ. Ya mere mgbalịsi ike baa na ihe onyonyo, mana ihe niile nọ na-aga n'ihu mgbe e bidoro. Anyị gaa n'iru n'ezi ozi ọma ya nọkwa na ihe onyonyo, mana anyị nọ na redio ebe niile na-emekwanụ ọgbakọ anyị ebe niile dị iche iche. Ha niile nọ nso ebe m bi na St. Louis. M nweta uche ịga mee ihe nkụzi na onyonyo. Ya mere anyị nwere naanị mmadụ ole na ole na-arụrụ anyị ọrụ, ụmụ agbọghọbịa ndị mara mma ndị ma okwu Chineke. Anyị akwụ ụgwọ ebe a na-ekwu na-etinyekwa n'igwe nke ndị oyibo na-akpọ studio. Ha nwere ihe eji ese foto. Mgbe anyị wetachara ihe niile, anyị azụrụ obere oge n'ebe a na-eme ihe redio nke na-adịghị oke ọnụ, mana ọ bụ ihe na-atọ m ọchị n'ezie ma m cheta ya ugbu a n'ihi na anọ m na-agbalịsi ike ime ihe nkụzi na ihe onyonyo. Aga m ajụ ha ajụjụ na-azakwa ajụjụ ahụ n'aka m. Enweghị m ike imechi ọnụ ikwu ogologo okwu ikwe ka onye ọbụla zaa ajụjụ ọwụ. Ngwa gee ntị. N'ime ọnwa ise anyị enweta naanị otu akwụkwọ ozi. Gịnị mere? Oge ya erube. Ya mere ọ bụrụ na ịma ihe, ọ gaghị ewe gị ogologo oge ịmata na ihe enweghị isi. Ọ bụrụ na o nweghị isi, gị si nsogbu adị, Chineke akwadoghị ya. Ọ bụghị ebe ụwa gwụrụ ọ bụrụ na Chineke esoghị gị. Ma mgbe afọ ole na ole gasịrị, Chineke agwa anyị kpọmkwem sị anyị gaa na ihe onyonyo. N'ụzọ ọmịiko anyị si bido ga-eme gị chịa achị jisia ngere. Anyị amaghị na anyị ga-achọ onye ga-arụpụtara anyị ọrụ a n'ihi na anyị amaghị ihe anyị na-eme. Agaghị m echefu ihe onyonyo nke mbụ nke anyị mere. Ọ bụ n'ime ụlọ ebe a na-akpọ oriri. Elu ụlọ ya lọkwara ala nke na-adịghị mma iji ese ihe onyonyo. Ihe eji mechie elu ụlọ ya adakasịwala n'ihi na ya enweghị ike ịkwụli ụgwọ ebe ndị dị mma. Mana n'azụ m bụ ihe ndị a na-amaghị mma etinyere ebe ahụ, mana ọ dị ka akwa ndị eji ekpuchi ebe a na-asa ahụ. Anyị wee konye ya n'elu osisi dọọ ya aka ya ekpuchi ebe azụ m. Ma enwekwaranụ m ebe mgbakwasị ụkwụ, ma enwere otu ihe ise foto n'ebe ahụ. Ma anyị zụrụ oge n'otu ụlọ ọrụ nke ihe onyonyo. N'ụbọchị mbụ ha tinyere ihe mbụ nke m mere n'ikuku, anyị nwetara oku ekwentị karịrị akarị. M chee na anyị anwụọ na gaa eluigwe. Mana ịhụ na mgbe aka Chineke nọ na ya, ọ bụrụgodị na ọ dịghị mma, ọ bụrụgodị na emezighị ya ọfụma, ọ bụrụgodị na ọ bụghị ihe zuru oke, ọ bụ otute mmanụ na-eme ka ihe rụpụta ọrụ. Ọ bụghị maka ihe ndị mara mma nke ndị anyị nwere ugbu a. Ekelekwara m Chineke na ihe ndị dị mma anyị nwere ugbu a. Echere m ọ dị mkpa ime ihe n'ụzọ dị elu na obi dịkwa mma na anyị nwere ike ime nke ahụ. Mana ana m echetara ndị otu m mgbe niile na-asị ka anyị ghara ị na-atụkwasị obi na mmezi ihe anyị na otu anyị dị, n'ihi na ọ naanị Chineke kpọrutere anyị n'ogugo a. Ọ bụkwa naanị otute mmanụ na-eme ndị mmadụ ka ha na-ege ntị. Nke bụ eziokwu bụ ọ bụrụ na ị ga-eme ihe ị nwere ike mgbe ị zọpụrụ ụkwụ, Chineke ejizi aka ya meziere gị ihe n'oge ya. Oge ụfọdụ ana m eche na ihe na-eme anyị bụ anyị na-eche na ihe niile ga-ezu oke. Ọ bụrụ na ọ bụghị ihe anyị ga-emeli mgbe ahụ, ya agaghị azọpụ ụkwụ mewe ya. Ka m gwa gị, mbido m dị ilu, mana anọ m na-esokwe Chineke. Ngwa ka anyị gụchaa Jọn nke mbụ. Ma otute mmanụ ma ọkpụkpọ oku ma ike nke dị n'ime nke ị natara n'ebe ọ nọ, ị nwere ya, ị gaghị agbalịsi ike inweta ya. Ị nwetala ya site n'ikwere n'ọkpara Chineke. Ọ na-anọgidesi ike n'ime gị. Ya mere ị kwesịghị ka onye ọbụla gwa gị
mmadụ ekwesịghị na-achị ndụ gị. ị kwesịghị na-agagharị na-ajụ ndị ọzọ mgbe niile ihe ị ga na-eme n'ime ọnọdụ niile. Ị naghị ajụ ma Chineke o kwenyere na ya ma o kwenye. Ekwugeghị m nnupụ isi, ekwugeghị m na-enweghị nchekwa n'inweta okwu ndụmọdụ, mana ọ bụrụ na ị ga-egwepụ ụkwụ mee ihe ọbụla. Mmadụ ise nke m na-akwanyere ugwu buru ibu sị, ịma na echere m na ị kwesịrị ikpekwa ekpere maka ihe a. Aga m egerịrịla ha ntị n'ihi na echere m amamihe bụ ige ndị ọzọ ntị. Mana aga m agwa gị, ọ bụrụgodu na m gechaa ha niile ntị, ọ bụrụ na m kwesị ike na m kwesịrị ime ya n'onwe m, aga m achọ igwepụ ụkwụ chọpụta. Ma ọ wụ ya, aga m enwe ojuju afọ n'obi m. Na-eso m Chineke. O nwere ihe ndabere dị na ihe, ọ bụghị na ị chọghị ige ndị mmadụ ntị. Mana aga m agwa gị, ọ bụrụ na ige ndị mmadụ ntị karịa, ekwensu ga-eji nke ahụ zuru akara aka gị. Ka anyị si amen. Nwanne, akwa m yi nga a makwara mma o. Ọ dị ka ihe na-egbuke egbuke. Echi m na onyonyo nga ahụ ya. Ya mere, ọ bụghị ihe dị mma na ị na-anụ olu Chineke, na ịbụkwa onye mmụọ nsọ na-edu. Ị nwekwara ike inwe ụdị ndụ a nke dị elu, nke dị ebube, nke mara mma, nke nwere onwe ya. Ụjọ ekwesịghị ịtụ gị ime ihe ma daa ya, maọbụ ime ihe n'ụzọ na-ezighị ezi. Ugbu a, ụfọdụ akwụkwọ nsọ nke nkasi obi, akwụkwọ Aịzaya isi 30 amaokwu nke 21, anyị ga-ewepụta ya na ihe onyonyo gụọra gị ha ka ị wee nwee nkasi obi. Mana ị ga-anụ olu na-ekwu n'azụ gị sị gị, nke a bụ ụzọ dị mma, gaa njem n'ime ya. Mgbe ị na-atụgharị n'aka nri gị maọbụ n'aka ekpe gị, Chineke na-ekwe anyị nkwa. Nweta nke a bụ nkwa nye mmadụ ọbụla n'ime anyị. Mgbe anyị na-azọpụ ụkwụ n'ime ihe ọbụla nke anyị chere ebuche Chineke na ndụ anyị, ọ ga-edu anyị na nzọpụ ụkwụ anyị n'ụzọ niile. Ma ọ gaghị enye gị ihe igosi gị ihe ga-eme n'afọ 10 na-abịa abịa mgbe ị na-ebubu ụzọ mee ihe ọbụla. Elee ebe m ga-esi wee nweta ego m ga-eji mee ihe ndị a? Mama Teresa jiri ego igwe ole na ole gaa India, ya na nrọ nke si n'ebe Chineke nọ, bịa mụrụzie otu nwaanyị ama ama n'ụwa nke jupụtara na mmụọ nsọ. Aịzaya isi 45 amaokwu nke 2 bụ nkwa ọzọ. Ma mụ onwe m, ana m ekpe nke a mgbe niile. Mana aga m ebutere gị ụzọ wee kwatu ugwu niile, mezie ebe niile gbagọrọ agbagọ ka ha kwụrụ ọtọ. Ma aga m akụrishi ụzọ niile nke igwe wee gbubisịa ihe niile, ihe ndochi niile nke igwe. Amaara m ebe ọbụla niile m gara, a na-enwe ihe mmegide. A na-enwekarị nkata nke onye iro kpara ịkwụsị ihe dị mma nke anyị chọrọ ime. Ma ana m eji akụkụ akwụkwọ nsọ ekpe ekpere. Jehova buru m ụzọ, zipụ ndị mmụọ ozi ya ka ha buru m ụzọ, bịa dozie ụzọ nke m si aga, bịa dozie obi ndị mmadụ nke m gaje ịhụ n'ihu m. Obi dị m mma nke ukwuu na ọtụtụ afọ gara aga, agafeela m ị na-eche si na m ga-abịa ebe a mee gị ka ịhụ m n'anya. Nke a abụghị ọrụ m ime ka ịhụ m n'anya. Ọrụ m bụ iso Chineke. Nke a bụ ihe m na-eji ekwuwa okwu mgbe m na-ekwu okwu ụfọdụ nke m na-eche na-adịchaghị mma na ntị, n'ihi na ana m esosi Chineke ike. Ọ bụghị ọrụ m ime gị ka obi dị gị mma. Ihe bụ ọrụ m bụ ịgwa gị ihe Chineke chọrọ ka ị nụ. Ọ bụrụ na m eme nke a, ọ bụrụgodị na obi adịghị gị mma ugbu a, obi ga-adị gị mma ma emesịa. N'ihi na onye ọbụla n'ime anyị nke na-eso uche Chineke, obi ga-adị ya mma. Anọghị m ebe a inye gị ihe nkiri, anọghị m ebe a inye gị ihe nke ndaba. Anọ m ebe a ikwe ka Chineke jiri ọnụ m gwa gị eziokwu, ka eziokwu ahụ napụtakwa gị. Amen. Ịma n'ụbọchị taa, aga m agwa gị okwu banyere nkwuwa okwu karịa ụjọ. Chineke na-egosi m ihe n'ụbọchị ndị a. Echere m anyị na-ekwu oke okwu mgbe anyị na-ekwukarị ihe banyere ihe mmadụ na-agaghị eme karịa ihe ndị ha kwesịrị ime. Nke bụ eziokwu bụ, ọ bụrụ na ị na-eme ihe ị kwesịrị ị na-eme, ime ihe ndị na-ekwesịghị ime agaghị abata na ndụ gị. Galatians 6 amaokwu nke 16, ọ sị, gaa ije n'ime mmụọ ka ị ghara imezu ọchịchọ nke anụ ahụ. Ọ bụrụ na ị na-eche echiche dị mma maọbụ nke na-adịghị mma, ahụ n'ụzọ ịbanye. Ma ọ bụrụ na ị na-eji ọnụ gị na-ekwu ihe Chineke chọrọ ka ị kwuo maka nkwalite, mwuli na
na mbuli elu, ị na-eche ihe dị mma, na-ekwu ihe ndị dị mma, enweghịzi ebe ihe ọjọọ ga-esi wee bata ịpụta n'ime ya. Mana echere m na nke a yiri ụjọ na nkwuwa okwu. Achọrọ m ịgwa gị, o nwere ike ugboro 500 taa kwuo okwu, nwee nkwuwa okwu, nwee nkwuwa okwu, sọpụ ụkwụ, nwee nkwuwa okwu. Ọ bụrụ na ị na-eme nke a, ụjọ agaghị atụ gị. Ma taa ị nwere mkpebi dị mkpa ị ga-eme. Ma taa ị ga-achọpụta akara aka nke Chineke nwere nye gị ma ọ bụrụ na ị ga-azọpụ ụkwụ na nkwuwa okwu, na-esosi Chineke ike ụkwụ na ụkwụ. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.